anyị na-asị ka tata wụ ụbọchị eke mara anyị mma. Anyị na-asị ka eke ketara anyị ndụ, kebụla anyị ọnwụ. Eke ketara anyị udo, ketara anyị agam n'iru, ketara anyị ihe akụ akụ, ihe enwe enwe, ketara anyị ọmụ nwoke ọmụ nwanyị, ketara anyị ihe anyị ga-eri, kefu nke ga-eri anyị. Anyị si na onye na-achụ anyị nwe ada, abịara egbu anyị ga-egbu onwe ya. Osisi anyị na-awa aja ga-eji nke ya zere aja. Anyị si na anyị ya-apụta ife, anyị ya-ede ude, anyị ya dị ka echi, maka na echi adịghị akọrọ n'iwe. Anyị ya-azụ ka afịa, mana anyị ama nna ka afịa. Ọkwa na-etu anyị kwuru ya ka ọ dị. Tata bụ ụbọchị eke, n'orie na afọ na nkwọ, ahịa na-anọ n'ụbọchị na-anọ 5. Igbo ndị ọma njem nwanne, ekenekwa m unu. Afa mbụ Nwada Agbaroma ụzọ mmiri. Abụ m onye isi nchụaja na Agbaroma ọdịnala temple nke dị n'Enugu steeti. Tata bụ ụbọchị eke. Anyị ji ohere a wee welu nkụzi si n'aka ndị mbụ na ndị egede wee bịa bụ nkụzi udo na ndụ. Ya bụ isiokwu anyị ji maka ya wee bịa bụ how to identify a special person in your family. How to identify a special person in your family. Enwere ike ọ bụrụ gị nwawu a special person a na-ekwu. Enwere ike ya bụrụ onye ọzọ wụ a special person a na-ekwu. Special children or special persons in a family bụ ndị bịara ibupụ ibu arọ n'ezinụlọ. Ndị a bụ ndị bịara iweta ọṅụ n'ezinụlọ. Ndị a bụ ndị bịara iweta ife n'ezinụlọ. Ndị a bụ ndị bịara iweta nkasi obi n'ezinụlọ. Ha na-abịa n'ụdị nwoke, ha na-abịakwazi n'ụdị nwanyị. Ihe ji ama a special person, one of the signs bụ na ha na-abụkarị black sheep of the family. Ha na-abụkarị black sheep. Things about them nwere ka o si adị. Ihe eji ama a special person in a family bụ they are the burden bearers. They are the burden bearers. Sweet Zini, ehi ọma, ndewo. Katata beke mara gị mma, ndewo. So ihe eji ama a special person bụ na ha na-abụ burden bearers. People see you as though that you have solution to their problems. That is, people now confide, carry in you. Even people torogi ato. Even people man enwero much thing jikorogi na ha. They like sharing their pains or their problem with you. Here one of the signs ajama a special person in the family. That person the mantle of light in that family. That person that have come to console the family and to bring light into the family. Also, ejama a special children in the family bụ na o nwere ka ha si abịa ụwa. Ụfọdụ n'ime ha nwere ka ha si abịa ụwa. Ụfọdụ n'ime ha na-enwecha mysteries gagoru. Maybe mgbe a na-atụta ime ha, mgbe ha ka pelumpe. So many of them may go as an stand go in the gap for people. As in, when somebody like for instance, I say abịa na family asị dị ka na edobelo ha ọgwụ
ọ bụrụ ya nwa ga-apụta maachị adata ọgwụ, ọ bụrụ na ọ bụrụ onye akpọrọ afa n'ọgwụ ahụ bụ ihe machiri ya. These people a na-ekwu okwu ya, onwe ife pụta n'ezinụlọ asị ka eje jụọ ya onye a. Ọ bụrụ na ya na nwanne ya so okwu maọbụ ya na mmadụ nwee problem, people expect ya nwa to bear. Mana gị ikwesị inwe ndidi na eke iji wee mebe otu a. These are the signs of special people. And when you have a special child in your family, when you look at your child, if you know nwa we special, and what other qualities. A special child when you can put like this, as a parent, say, Mommy, do not go to market today. You will open water, you go and you meet something. And there are so many signs a special child in the family. And you will notice that this child with some strange qualities or possess. Ndị a na-akpọ special children na-enwe divine protection. And then nwekwara otu mmụọ so ha si egosi ha onwe ha na nlọ. Either na ha ji aka wee dọgbuo evil spirit, or na this person na-abụ mgbe ụfọdụ afọ onwe ya na-efe efe na nlọ. O nwere so many signs ha ji egosi ha ihe ha bụ in their dreams. Ọ bụrụ na ịmụrụ nwa, you will notice some of these characters in your child. The best thing you get as a parent or as a mother or as a father, because there are some children that came to wipe tears from the family, but with the intention of staying short, having a short life. Their mission was to come and carry out this mission and return back, which will leave the family heartbroken. Only notice where some traits if for some of these characters, majority of these characters are more, even the ones I did not list here. Ihe ga-emebi ijegba me afa n'isi nwa, ịmara ma nwa ha bịara ịnọ. Maka na mgbe ụfọdụ most times na na-abụkarị ndị ọgba njem ihe na-abịa udo ụwa. Ije gba me afa n'isi that child, ịmalụ ka ọnọdụ ụwa nwa ahụ bịalụ si dị. Nwa ahụ bịalụ ịnọ ka ọ bịalụ o mesi ife ndị oji bịa ka ọ naba. Ọ bụrụ na ọ bịa ka o mesi ife ndị oji bịa ka ọ naba, ijie ya jituo ya, a na-ejitu ha ejitu. Ijituo ndị ọgba nje ahụ, that child will be able to live longer. Mana ọ bụrụ na onye bịara just to carry out that assignment and go back, enwere ka ọ bụrụ na onye ha complete go mission ya almost. Onye ahụ bịa just to carry this mission and go back. Enwere ike onye ahụ nwere ike inwe onye ahụ ga-adịnata different from others. Enwere ike ịkpọ ya asị due to some attitude on a display. Enwere ike isi ya bịa ọ na-apụ apụ. Isi na nwatakịrị ya ada anụ ihe. Ọ bụrụ na o nwere ihe ọzọ na-akụrụ ya egwu ọ na-agba na-abụrụ nke gị ahụ. Do you understand me? So ihe ga-eme bụ notice na ị nwere a special child in your family. Ije gba afa n'isi nwa ahụ gbasie ya ike. Ọ bụrụ na that child bịara to stay, fine. Ịchụbara ya kirikiri aja ikwesị ịchụ. And ọ bụrụ na that child bịara to console the family, maybe ọ bụrụ na ego adịrọ not to bring money, maọbụ na enwere ndị ekele abụ na the family, that child came to set people free. Then ihe ga-emebi ilu onye ahụ ọrụ ka onwe ike wee nọọdụ. Ilube ya ọlụ na alụ ya out of that person's will because ọ bụrụ ya ka o kpebita abịaba. Mana ihe gị nwa ji alụ ya ọlụ as a parent bụ gịnị ka ọ nọ tupu olu unu, tupu o mee gịnị, ọnwụ bụ ụgwọ mmadụ niile ji mana tupu ọ naba. A lot of our parents nwechara special children in their family. Enwere ike some of the signs eji ama ha bụ ha na-epik karịa ọsịsọ karịa ụmụ ọgbọ ha. Enwere ike ụmụ ọgbọ ha arụbere ụlọ, ya nwa erukwu n'ọzụọ moto, nwee investment. Ị dị carried away as a parent. Ị na-aṅụle na nwa gị na-enwezi ọfụma. You do not know na nwa ahụ nwere ike ọ bụ na o nwere ihe dịka 2 years or 3 years to
to complete the remaining assignment on our child. And when that child dies now, due to gini mere ihe kwesị ime, the next thing you get egbuo na nwa m ndị Rome enwetago m, mana gị nwa bụ ihe mere gịnị dị careless to what you are supposed to have done. So parents should always try to look closely to their children. Watch ya nwa gị, always some attitude nwa ga na-eme exhibit, you move. Ka ịghọtagodo ihe na-ekwelu nwa anụnwa egwu. Good afternoon, the king. Ndewo. Ịghọtala ihe na-ekwelu that child egwu. Ọ bụrụ na that child bịara ụwa ka o maybe enwekwala ndị bịara ụwa nke ha to fulfill karma. Enwe science ị ga na-enwekwa in a child. Imago na this child bịara to fulfill karma. It's another topic on its own. Which gị nwa na onwe gị ka nwekwara ọrụ ka ga-alụ as a parent. Because na mmụọ chọọ ime ihe ọma, ọ na-eji mmadụ alụ ya bụ ọrụ ọma. Mmụọ chọkwa na ịkpasa ihe, ọ na-eji mmadụ akpasalụ gị ihe. So that you not continue to say, no kwanu ndị ụmụnna, no nwunye di gị, no onye abụ ihe na-egbu gị. Meanwhile, na-enwere taproot ebe nsogbu asị abịa that you are not looking into. Pay close attention to your child. Ọ bụrụ na nwa gị nwere some of these things, attitudes, more list go ebe anụwa. You need to do what? You need to do what? You need to move. If one njem n'oge n'isi nwa ahụ, ọ bụrụ na this child bịara to stay, ihe ga-emezi wu gịnị ime align ka onwe ike wee mezuo, that is ka akara ya chapụta ọsịsọ. Mana ọ bụrụ na this child bịara to fulfill destiny and return back, ihe ga-eme bụ gịnị iji bịa iji tụọ ndị ahụ ụwa nji ahụ, iji tụọ ya ime ya align with certain entities, ị ga-eme ya align ka nwa ahụ nwike wee mee akara aka ya wee nọkwa alụgo ọdụ. Ndewo, afọ mbụ Nwada Agbaroma ụzọ mmiri. Zitere m ozi na akara WhatsApp nọmba m na 07037311163. Ma ọ bụrụ na ị chọrọ ka agbalụ gị afọ ma ọlụ ọlụ mmụọ, ya gazienụ.